Hello, ladies and gentlemen. I never tata. Mad na ba never kata. Habiraka hamara na help or agafu one anya. So we are here today. Let's hear from the ladies first. Asiki kuona ke odeka nwoke each of yourself. Atom nwoke gbara agba na nwoke. Oke toro ogo. Black handsome dude. Na wata oke obefu nwa na nwoke no. Oh ya wage. So odeka nwoke aka each aketa. Yes. Ngwa keta aya no go from nke nwaanyị. Anyị ga no from nke nwoke. Biko kara afa gị. I'm going to be a lot, son of Alaka Muslim. No. Ke odeka nwaanyị each of yourself. Wana ka no. Onwe ya gwa gị ntị adịkwa. Gbogbo nwaanyị nwe height. Ebia na baka azụ ya ọ bụrụ gbogbo ọ bụrụ ya ebia na Arabic eminate ya onwetu ya yọta ọ dị moderate ọ bụkwa ndị yọta. Ọ dịkwa ụmụ ya chocolate color n'ọkụ shape ya ga-abụ So ifukwa anyị akata ọ bụrụ ya kpam. Mfunari ozugbo echi niile nje dọrọ mmanya n'isi ya a na-ede meta afọ. Nsogbu adọrọ. Okay, anyị anụgo from ihe nke nwoke kwu. Ngwa ketazi. Anyị ga-amazi nunu ihe emezina. So onye nke nwoke na ga-atọ ọnụta. Onye nke nwaanyị eweta ọnụta. Amarakwa na ha ebuo ọbụkwu ya chọrọ n'ime onwe ha ka afọrọ. At the count of 3 na nke nwaanyị atọ ọnụ onye nke nwoke atọ ọnụ. 1 2 3 ngwa were nwa na atọ ọnụta. Were nwa na atọ ọnụta. Were nwa. Ọkwa yo mfu n'ime onwe ọnụ ko like. Ascom rate yange yoke 9/10. Maka otopu. The handsome. Wonderful. Like Yodkia cancer. Wonderful. Bombastic So, asiki na eketa nọrọ na ịchọ ka gị na ebiri as lover. Yes. Wonderful. Ngwa nụnụ, anyị anụgo from nke nwaanyị. Ngwa now ka anyị nụ from nke nwoke. Onye nke nwoke kekwe n'ihe nwere ikwu. Okay, mụ nwa na-eme interview a ekpere oke ya nakwa na-afịa na agwara m gị niile m nwa wee ntele nwee shape nwere ukwu nwa Arabic eminate. Ije kpọta nwa jikpụ ịfụ na onye adị nwa gbado na gị gotere m bịa ije gotere m ka ihe nji eme nna ọgụ uchu nga na-adịkwa ya ihe efe abụkwa ihe abịa ọ nakwara onye ugwu ya bụ your problem ịkpọkwana m ndịrị bra ndị ite a ga-eme akpọ ga nna ka na-eme ofe bịa nne wa arabụ mkpu ego Nne. Obugodu maka. Yay. Auruzie gene. Oka esi menye nwa m.